ha gwara ha na ha ga-akpụ arụ ha ga-alụgharị m alụgharị kpụ arụ dị n'ihe ha mere egbe ahụ ha gbara ha ga-agba ebe nna m ha ga-egoro m akwa dee leta of apology to ndị ekwulọbịa niile o nwezie nke ọzọ ịma na olu aka nchetara ihe mma bụ na omeghị ihe a gwara ha Cha Igbo mụrụ nze nwe ọzọ anyị bulukwa nabatakwa n'ụbọchị nketa o nwere vidio na afọ na-akwụ ebe akwa ụga ka esi ka plee na anyị ndakwa n'ụbọchị nketa maka anya bụ ozi ezela anwụrụ elue n'eluigwe biko na o nwere ihe Mrs. Azuka na-ekwu maka ihe niile na-eme so far how the journey has been for her because ada anyị nwaanyị bụkwa efficient grace otego aka ọ na-agba na ya bụ okorobịa ka ọ jee nụkwa from the horse's mouth because ever since this thing na-eme everybody ihe anyị na-ege na news dịkwa iche n'ihe ọzọ anyị na-afụ na blogging so o je na jeje mee nwaanyị anyị interview ọzọkwa because she has been in the front line since over this issue from the first day the news broke out on social media ịma na kemgbe news a bụ izopụta ya bụ ada anyị nwaanyị na-agbagharịkwa ka ọ malụ ihe na-eme maka ya bụ ihe mee n'obodo ya so anyị kenekwala ka o si agba mbọ na-eweta ya bụ news anyị nwa na-ewelitekwala ya ụlọ na efere mba ụwa nke anyị nọ ọnụ ọbụla o si na the Mrs. Azuka tikwa unu ihe okwu kasị na what has been happening so far na the arrest niile emechago na mmadụ ma one agbapụchala afọ na ndị ọjọọ niile jụrụ ụgaso agbụ ya mgba maka o nwezikwa ihe okwu ka pate ndị autopsy ekwesịkwala ime na ya nwasị na nyanwa adịghị eme n'ebe ha chere ime investigation ha were aka ha mee investigation were aka ha kwa akwụkwọ autopsy ka at the end of the day ka mmalụ onye ikpe maka ọmakwa na onye gburu nwa ya nwaanyị bụ Ọgọchukwu biko solonu m nene vidiyo nwa ka unu fụ. Hello, mommy, good afternoon. Inanya, ama m na ị adị surprise na mbịa ọkwanụ maka keesi a mee n'ụga ka nka ji wee bịakwa ọzọ maka ama m na mgbe ahụ mbịa na ihe niile ka na-ada gị jarị na ntị and ị nwetachabere onwe gị so and I told you that na m chọrọ we'll follow up this matter till we see justice and equity in it. So achọrọ m ka ịgwa anyị kedu ka ị mere kedu ka isi nọdụ since ihe niile a mesị. Thank God. Thank God. onwebeghị ebe m zọnyere ọnụ mana afọ ịbịacha ka m bidoro njem Emeka na nso na-eme onye ghara m kpọrọ je na area command ọga agara m za ndị area command ebe a zakwa ndị polisi ụmụchu because ndị polisi ụmụchu joinere ndị area command because of station ha gbara na nso na-enwa sikwa ebe a kpọrọkwa ngakwa na police office n'Ọka. Okay. Ebe mgbe ha jere area command ka ihe ha si n'ime onwe ihe nwa mma ha ji aka m mere ha mma onye a na-adịzi ajụjụ because mgbe ha bịara mee statement amaghị m ya ọ mkpọta ka a kpọtara mụnwa mekwa kwuo nke mana afta m kpụchara kpọrọ mụ na tupu ya n'ime sel. Okay, ha nwa bụ nso na ịma bụ ihe kpọrọ gị ikpe na polisi so mgbe ị dechazi statement ndị polisi kpọrọ ha tupu kpọrọ nọ nso tupu ebe ahụ ma maka eme. Okay. So ana m aka ndị eme na ana m ejekwa area command enyekwa igoba information na a na-achọ m na area command n'Ọka igwelere izere m mmadụ ya bụ nje area command ọrụ eru ebe ahụ si ebu m eje Ọka na n'ọfịs ndị polisi n'Ọka anyị jekwara n'ebe ahụ na nso osi okwu ya dị na steeti CID Ọka akpụkọrọ faịlụ chekwa onye polisi kpọrọ anyị gaa gama na steeti CID Ọka n'ebe ahụ ka anyị rụziri eme onye ghara m wee na-arazi m ọsọ ana m nso ha wee na-arazi m ọsọ n'ebe ahụ wee si na ebe ọ na-abịa anụ mkpụrụ ebe ahụ be steeti CID Ọka bụ ebe ọ na-abịa ọbịa na ọbịa ọ dị aka ọzọ ya ebe ka njere wee mara aha obodo anọkwa na-eme m na-atị ihe ọ na-atị anyị mecha statement that day na orizie mgbe e nyere anyị appointment anyị bịa
10 o'clock ka ha ji gwa anyị jiri bịa anyị na ebe ahụ before the time anọ m ebe ahụ kpọ 12 ụbọchị kodibọd ji ekwesị aka ezi nke ụdị nke a ya sị m na ọ bụkwa ha taa m marakwa ihe m na-akọ nọ ya echi si anyị nwa na onwe gị kara ahụ marakwa ihe na-akọ na onwe gị ọ dịka dịte na esewere m na ya ọ takụzie onye isi jụwazie onye isi na-asị ya na ọ taa ihe a bụ taa ọsịzie m nwee njiri ka akpọ ndị a na ha na-abịa ebe 1:30 njegwa asị ka njecha ebe m ga-egoro nri nne ebe ahụ ka m gaziri iri nri ọ karịghị 10 minutes orukwudighị ya akpọọ m bụ onye polisi na ndị abịagokwa na ha apụbagokwa na ha na-apụ apụ ebe ezi ka nna mgbe nna agbarazi abịa mụ na nwa be m nwanne m nwoke so ndị ọzọ na ebe ha nọ naanị nwa ha ma na-apụzi akparịchara ha n'ụzọ ha apụ gbara ọsọ jee baa moto anyị nebe n'ihe nke ahụ ebe ahụ na otu ndị polisi si at mụ nwa onye jebere onye polisi si a otu esi ekpe nwa ka otu m si chọọ sikwu ya ebe a na ha enyego m 27 n'ọnwa amụbụ ya isi ọbụ na ọnwa isii atụ m ọsịsọ nke ise atụkwe ọ ya dị last comment m mekiri ebe ahụ nke a bụ ụka buru ibu yes so m wee pụtawa ego nwanne m nwoke ha kpọrọ m jee ebe ahụ saa na-ekwe na ndị a apụgokwe so ihe ahụ eme onye ghara m na ụmụ nwaanyị ndị ọ kpọrọ bịa ebe ahụ atịrị mere ka iwe wee nwanne m nwoke ahụ kpọrọ m je anyị wee gba streti ka uto bikos petishọn wụ dị adị ebe ahụ mana ọ dị na kula anyị wee chesa ha lekwa ihe anyị na-afụ ha wee si m ebe ọ bụ na enyere m 14 days m ga-eji wee nwụ na-echi ka ọ gaji eme dị 14 days na minute can change m nwee ndidi ka 14 days ya ka ọ gaa maka ihe a polisi na-ekwu dawo na so 14 days ha wee gaa na Friday aka anyị gara ihe a na Thursday ha 14 days gaa na Friday pụta aka ebe 6:30 to 7 ha kpọọ m na ha ga-abịa arrest na ọga bụ Saturday ya Ishi agakwara m arrest ahụ ha na ọsọ na-eme ebe ahụ ha wee chọje na-eme ama na ọ gaghị agba m according to ndị polisi mgbe ha pụtara maka so m ha da anọ m moto ma ha dekọtara dị ihe onye nsiwo ndị enyi dịrị n'ikpe nye ya ya jide ya n'aka ha sie ya ekeshọ sie ya saịn na ndị a niile ndị ọ ga-akpọ wee bịa ugbu ahụ ha ma wee pụta anyị natara wee apụtazi na-akọzi etu ha si eje anọzi nke na-ebu amụma si a na-ebu amụma ọ nọ nsi ka ọ na-eme ọkada buru nwunye ịbanye ebe ahụ nwaanyị o jere ta ụta fri n'aka ndị ezi nwoke esonye eje nwaanyị esonye eje eme onye si eje ekwu nkọba afọ o mere ebe ọsọ ọ kpọtara debe ya ebe ahụ mụnwa na-agba achị ya mana onwe ya na-agbazi nke dị nsọpụta sa ha na-ekwe ka ọ na-aba ndị polisi were ọchịcha dị ebi ya jụọ ya ebe nọ nso ahụ na ya sa ọnụhụ ahụsịa ya weta nwunye nọ nso sa ya weta nọmba ya ka ha kpọọ ya and onye a fake nọmba ọ bụrụ ha na nye ha na n'ezie ha dị nọmba ha wee kpọọ ya gwa ya na ha nọ na nke ya sị ha ya jere program ọsa n'ihu Ogoja mama obodo asọ gara program ọ dị taịm ọ na-eje program mana anọgabeghị m ebe a na-akụ aka asa ekpere ka ọ na-eme tụa ka ọ na-eme ụmụ bọọsị na-akajicha ha ọgwụ n'ahụ ndị na-eme yahoo ọ ndị na-awụta ebe ahụ ụmụ Peter Okwuruọla nke osi ndị ọ na-emega yahoo were na-akajicha ha ọgwụ n'ahụ ndị ọ na-ebu ya ike ha wee nọrọ ebe ahụ na-amonitọ my movement so mgbe ndị polisi kpọchara agwa ya sị ha na ya gara program ha gwa ya na ime onye ghara m ga-ezi ozi na achọrọ m ikpe na Kultur anyị wee natara dịka nna akọrọ ọha na eze ebe ebido na ebe a nọ na ebe a jedebere kịta then oruzie na that Tuesday mgbe ha ji kpọọ m ihe dịka ebe 5 na mgbede si m Wednesday m bịa ma mara ma ọ bụ ndị mụ na-ekwu bụ ndị ha kwugoji ruo ebe ahụ ọ bụrụ agaba na agaba ibe maka ha na-agbawa agaba na ihe niile ọ na-eme na be m ịma ama anya ya onweghị nke ọ ga-eme na ịma ama ha anya ya ntaviu nke izi emere m o nwere ka m si kwudewe okwu m ebe ahụ mana anọzi m ebe a ịma wee nye nwa m kọmandụ ya ji egbuchasịa mkpụrụ ukwu oside ebe ahụ m ji eri nri ihe m ji na-ekoghị m okwu a n'isi na ọgbapụ ya bụ na mgbe ọ na-egbu ihe aha o nwere onye kpọrọ na fon si ya ji egwado abụọ ya kwụsị ihe ahụ ọ na-eme ịmasị onye ahụ na-amaghị ihe ọ na-ekwu nọ spiritual direction so ịma na nọ nso na-ebuzi amụma na-ebukọ ya ọnụ n'ụmụ cheke ebe ahụ anyị ma gwakwuru na nso ha ji etite mmanwụ tichie ebe m ka ha wee nwee ike wee mee ihe ha chọrọ ime m ha tiri mmanwụ na-abọ wee tichie ya na be m ebe mmanwụ bachara be m niile ahụ ana m eme ka ọha na eze mara bifo m nwa na-aba n'ụlọ ahụ
na ndị si na ha wee ezigbo ndị amụma Chineke ji arụ ọrụ na ndị na-afụ ụzọ Chineke nyere ike ịfụ ụzọ ga-ebu ụzọ bịa be m aha mara ebe ịma na nọ nso na ndị mmọnwụ tiri ticha isi ebe aha na ihe Peter Okwuruọra na ndị na ụmụ ya megasịrị ebe aha ha ga-eburu ụzọ kiyere m ụzọ bifo n'aba maka na ndụ m dị in danger n'ebe aha kịta. eche m ma nọnso bụ pastọ ka eziri ihe bụ mmọnwụ kwa nọnso tiri mmọnwụ tinye ebe aha ndị manyere onye hara m dị awe na o tiri mmọnwụ tinye that place bifo mebe ihe niile mere gbuwezie osisi na ụmụ ihe ndị ọzọ ihe niile o mere na akịta nwa onye nwere ike ịkọwa ihe na-emezi ebe ahụ bikos nwa onye na-ara ndụ nwa onye na-etinye isi ebe ahụ ihe ọ na ọ na-eme eme onye hara m mma anya agakwana na m ụzọ ntatị na jeza ndị polisi ewepụta ime enwe emenwu statement erekọdụ n'akwụkwọ ịmanyere onye hara m akọta nwa ihe nwere ike irekọdụ n'akwụkwọ ESP wee babara ya mba sị ya ka akụkọ otu ọ ga-esikwa odide ka ya mara ihe ya na-ede ka ọ na-akọgịrị akọgịrị ka ọ na-akọ ka onye na-ọtọ nyọpụrụ n'isi ịmanyere enweghị ike ime nte enu okwu ọnụ ya ọ kọrọ gbogo egbogo ya kọrọ gbodo egboda na mụ na-eko ihe okwu a n'isi for nothing sake na ọdụ ka ya bịara bịa n'ime m kụrụ oziokwu ka onye n'isi dị nwa wee sị chọrọ ka emepere gị fon a ka ịfụ ya kọmentị na fon na gị kwuo na ịdị stọrị ka ya mara otu esi eme makwa m ihe anyị na-akọ ebe a na akụkọ bụ niile dị na fon si na ịma amaghị ihe ọ na-akọ ọ chọtara ude ha bịara ibe eli ya ma ọkpala ọka ọkpala nwankwọ chikwu ọkpara nwankwọ ha iti iwu na enyi ya nwoke onye mbata motibeta echefugo nsọ ọnụ ya itiwo mma na onye awalasi ha nwa yọbaziri di woman ESP ka biko ka o jiri nwayọọ na ya jiri nwayọọ ha nwa na yọbaziri edi woman bachazie mba kwụsị sị ya ngwa ya bidokwa na statement ya o nweghị ihe ịma ma ọ na-akọ bikos ihe niile dị ebe a na fon a chimu gbara ha n'anwụ ha na-eme na-evidio nwa ha ịmanyere ama ha na ihe niile ọ na-akọ na ọ dị na fon nọnso ama ha na ihe niile ọ na-eme ha mere ka ha megide azụ ụka mana ha ma ha na chimu ana m enwedo ọṅụ na ihe ya mere bikos o teko nsọfabara n'ogbe ahụ afọ nnata n'ogbe ahụ for many years ịma onye hara m Uchenna Ezobika anke oso na ha na tebụl ha aha that time were bịa kwụrụ m ala m were nye onye ha nyere were chirizie ndị ụmụ bọyịs wunye ebe ahụ ha nọrọzi ebe ahụ na etereti my life enweghị m ike ikwu okwu o nwere mgbe m bịara akwamozu na be anyị ebe a na Ekwulọbịa abịarakwa ife ka akwamozu ahụ ka m kwachara narụ anarụghị mbe m maazị a wee chie m wee kụọ m gwuo akpakwa nkụ na akpa ha nkụ na be m aha ka a kụrụ m ihe etikwere na m mkpube kpa nwanne m nwoke na fon ya sị ya agaghị abịa mzi wee kpọba Asọmba sị na ụmụazị achọkwara iji aka egbu m ebe a Asọmba wee gbara bịa ekwenye ya na-etiri gị ihe kpọzie ndị sekuriti sa ha buru dịpọ ga-ati ya na ebe na White House ha after 10 minutes ha ji buru ya nwanne m nwoke bịazie Asọmba wee yọba nwanne nwoke na-ayọ biko ya chọrọ ịfụ dị mbọ onye mere m ihe ya chọrọ ịfụ ya Asọmba yọba ya si ya biko na o nwere ihe ọ ga-eme ebe a kịta ya bụrụ ọgụ mba na mba na ha na ha ga-etiri itiwu ya anọkwa na-ele ha o a ga-etiri itiwu ya a ga-edozi nwe ya anọkwa na-ele ha ya nọ 2 days ọ nọrọ ebe a ha megepụrụ ya pụta jide plantain niile m dọrọ n'ala saịdị ahụ ha nọ fosibe ha ncha niile fosi gbado ya webu meshin lekapụ gbaba jekwube ndị polisi jere meki ya ntụrụ ebe ahụ ndị polisi chọrọ ya bịa ya agbapụ emechaa kpọ ya oku na họl ndị polisi bịa ebe ahụ ha jee yọba ha ndị polisi pụọ emechaa ha gwazi ya ji aka bịa rịpọtụ ọ na steshọn oruka dis boy jere rịpọtụ na steshọn ndị akpọ m sị m na m gbogotebe ebe ahụ disem ime onye hara m kịta were baa ọkada chụrụ m gbogote ebe ahụ ka dị boy na-emecha statement ya rerizi ya wee jiba m ebe ka m nọ wee mara aha ọgọdọ ime onye hara m orukwe nene na omume o si etikwene ọkwa ị na-aba mbasị mechie distin ka ka esi anwe ike nwụọ ị na-eme ndị ọzọ gọdo ya okwu ka esi anwụọ mana nke m a ga-akwụ gị kpurukpuru n'ala ị gaghị emechite m dis kesi ihe ọ nwere ịchọ na kesi a Chineke na ndị mmụọ ozi ga-enye gị ya na ihe niile ahụ nkwụnọtara be eme niile niile aha dị ebe ahụ nna aza ha ga-ezuru ike n'ahụ ị gaghị enwe ofu mkpụrụ rest of mind until ị ga tọpụ m ebe i libere m ebe iji m jide nwa m wee na-asị na ọsọ ya gbuo m gbuo diọkpara m na onye ogbu diọkpara m nwa ga-ekwu ihe a ga-anụ na be eme na ọhịa ịma na-ajụ m ebe ozu nwa ntọgbọ mụ nwa onye nwa m nwụrụ m gbuo nwa m mgbe nwa anyị mụrụ ama m na ọyị ma gburu nke ya ebe ọ na-abụzi onye nwa ọrụ Ucheke ya wụrụ ogbu ka e gburu ihe ebe ozu amụ na m gbuo ịma nwa gị nwaanyị nwere ebe ahụ ọ ga-igburu ya ịgọpụghị ya nwunye nwa gị nwere ebe ahụ iriri ya ọ gị ịgọpụghị ya were kpọtakwa nke iji edebekwa iji eri ebe nwuzi ori mmadụ ụnụ nwa bụ ndị dị innocent dị mma ịma wee hụọ na o ji akọrọ ndị mmadụ na ka mgbe m bịara na Ucheke wee tọrọ bụ ume ka bikos na di m nwụrụ n'ike ebe ahụ ha na-apụ m ala m
omekwa onye ụmụnna ha gasị na ana m abatabeghị ayọ ya n'ime ihe njizi ụmụazị ahụ onye ahụ ya pụtakwa kwuo ka nna ịma were baa n'ime nọ nso were jidebe gasa ise nwe ihe ọbụla nọ nso na-eme kịta nọ n'obodo a na-akọ ya ịma gasị na ọmaha anya ya ịma sị na nọ nso nwere kọnekshọn na steeti na ukpo n'ọya ka ndị polisi ejighị na ya ego wee lere izi ya ọ ihe ọ na-akọrọ mmadụ gịnị na ọ na-akọ n'ụga ahụ ana m anụ ya nọ nso nwere kọnekshọn ebe ahụ n'ọya ka ndị polisi ji esi na agaghị eme data ọtọsị na wee mechakwa n'anya na o nwere oyibo dọtọ sụọrọ m na ọya na ọ dị complicated a ga-ejekwa na nke ndị Igbo nwere ihe kpatara ọya ahụ ji dị complicated ozu a na-enye by this time next 10 years si nie ya ma ya bụ na achọpụtara onye na-egbu ibe n'ogbe ahụ a na-akpụ ncheke ihe mere bụ mana ndị polisi ọs na ama mmezi that autopsy ha jụrụ m sị m kedu onye ga-akwụ ụgwọ autopsy si ya na ọ nọ nso na ime onye hara m dị nwaanyị wee jụwa nsị m ịma ahụ na ebe a ndị bịara nọ nsị ya ma nọ ya ọ bụ onye a ga-akwụ ụgwọ autopsy nsị ọkwa ya chọrọ ịfụ m ya nwa ga-akwụ ụgwọ mụ nwa kọba afọ m nwa naira na-ama atọ na ọ ihe m kwuru ebe ahụ and be m ahụ agwa ha sị ahụ buru ozu a si ebe a pụọ mma atọ ịwa naira na ozu eke bikọs ego m nwere agwụna mgbe m na-agwọ ya ebe ha lechara m anya wee jee ịsha jee gwọrọ m ọgwụ ha ga-eji rie onwe ha agwụ mụnwa chi m wee gọrọ m tete m wee bakfaya ya nọ nso na onwe ya dịkwa ha firi n'obodo a ha jiri gwọ ọgwụ ihe ọ na-ama gagara ya kpọkwa ha nke wee eziokwu ebe ọ gara maka mgbe nke ha ji agbatịkwa ebe ahụ ọ bụla azụ karịrị ya ihe nọ na nkịta abụọ bịara egbu m ga-egbu onwe ya na nwa m ọbụla hụtara ọnwụ n'isi m ga-ebu m ụzọ jee ebe ahụ yes nwa ijere o nwere onye nwaanyị be anyị a na-akpọ nwa ijere aha apụta m ụwa fụwa nwa ijere onwe ya nwa oji mana nwa ijere karaba akaracha zelecha nwụọ ude na-eri ihe ozu ya mmadụ butere enyi ya kwa ya ọ bụgo na m mgba aka nwa n'obodo ahụ ma aka m dị ọcha o zuoro m na nwa m ọbụla hụtara ọnwụ n'isi m nwa m ọbụla hụtara ọnwụ n'isi m ga-ebu m ụzọ jee ada nwaanyị so ụmụada na ndị ekwulọbịa niile nọ n'ụga ha lakọ ekwulọbịa mana ihe nnachi ime ka ọha na eze mara kịta abụ na ya bụ MT Vaso ka nọkwa na ekwulọbịa na-akpagharị ọlọbekwa ụga be nna je nọrọ ọ ka nọkwa na ekwulọbịa na-akpagharị ada ma aha ka nọkwa na ekwulọbịa na-akpagharị were so ndị niile na-etu ndị ekwulọbịa bịara ụga ha na ime onye hara m na-asọpọtụ ịvụ ka anyị ghara itinye ebe ọnụ saịdị ahụ nke onye nke ahụ bụgodo nna o nwere ike mgbe ọ ga-enweta onwe ya ọ mara ebe o si tinye. So another thing m chọrọ iji gị onwego step ndị ụga mere since ihe a ka before anyị abanyebe na nke ahụ m chọrọ ka ị ṅụọ mmiri since ihe a na-eme onwego ihe ndị ụga mere iji fo for reconciliation and justice gbasara this case. ịma na igwe be anyị kpọrọ m igwe ekwulọbịa o nwere mgbe igwe ekwulọbịa kpọrọ m bịara na palisi bịara ebe ahụ na-ene ndị ụga ebe ahụ igwe ụga ka iji ụga chairman ụmụeze and the chief security ụga Ujeneta nọ na Kasamba na Ifeanyị Ọnaka so ọkwara mgbe m batakwara na ọnọdụkwa m ebe 5 minutes ma igwe be anyị aza kọl ahụ ọ zara wee sị na a na-akpọ m na area command ụga mana ya chọrọ ka m brief obere onye ma m ga-ama na anọghị m na ịbịa ata okwu eze ebilitere m wee kenecha ndị na-ebe ahụ were gwa ha ebe ahụ na chairman ụmụnna nọ n'ime egwu Jerusalem Sunday ọkpara ugo na o kwesịrị na ebe a na ọ nọghị ya ewee jụwa chairman ụmụeze si ọma onye m na-ekwu ma onye ahụ ọ na ebe a ya sị na ọ nọghị ebe a igwe si m brief ha pụba so m nkọtụ nwa obere ha burukwa na moto jebe dat area command anọzinye mara mgbe ha chịkọtara den mgbe ha bịakwa the second one ha bịakwa ugboro na abụ anọghị m ya mụ nwa nụziri ihe a gwara ha ebe ahụ anọ m na a gwara ha na ha ga-akpụ arụ ha ga-alụgharị m alụgharị kpụọ arụ dị n'ihe ha mere egbe ahụ ha gbara ha ga-agba ebe nna m ha ga-egoro m akwa dee leta of apology to ndị ekwulọbịa niile o nwezie nke ọzọ ịma na olu aka nchetara ihe mma bụ na omeghị ihe a gwara ha ga-eme na ihe niile ahụ a gwara ha onwego step ha tekiri iji wee fụ na emere those things. O nwebeghị steepụ m fụrụ ha tekiri na-awụ ha sị na a bịara emejentụrụ nakọrọ ndị ọ nakọrọ dia phone numbers ebe ahụ sị emezi ka na palesi igwe be anyị ebe ahụ ka ọ nọ ebe ahụ wee nana ndị ọ nara dia phone numbers si emezie ka ha na ha kpaa na fon so mụ nwa na-anụkwanụ na phone number ahụ ọ nara na o nwebeghị onye ọ kpọrọ because ọ bụrụ na ọ kpọrọ ha nwee ike nweta nọmba ya wee kpọwanụ ha so mgbe m nụrụ ihe a ka m jiri gwa onye na-agwa m ihe a wee sị ya na
fon nọmba ọ nara nwoke o were filie fon ya na ihe ahụ na ka dị dọmant n'aka ya na kesi a na-ebutere nnukwute aha ọjọọ ụmụrụ nze m ọzọ ejikwa m n'aka na afụcha anya vidio biko nye na ya aka gbasa ozi a maka ya bụ ihe mere na ụga mgbe gara aga atọpụgo ogodo gbara ọtọ maka na anyị kwuru anyị na-ewetali ya unu na ikem mgbe ọbụla o jikwa adapụta mana n'izu Richinọs kwukwa na si na ndị ụga akpọlugo ndị mmadụ gaa Ekwulọbịa mana n'ọbụla o si na dị anyị si na anyị wetala unu news a mgbe ọbụla ọ dapụta biko kwanụ Igbo ndị ọma njem ọnụ ka enweenụ mgbe ọzọ